Ndị akona Igbo niile, gentle is a good man. Ọnkwa gentle na-emebi obodo anyị. Biafrans, you can now believe and agree with me that Mazi Nnamdi Kanu is indeed a great prophet. Now you see the reason why Ezinachi in Okigwe is boiling. You see the reason why Okigwe is very hot. Why Okigwe is no-go zone at the moment. Because there is a serious mineral resources in Okigwe. Mazi Nnamdi Kanu made this broadcast many years ago when nothing is happening that time, like there is no katakata. But look at what is happening today. Now we have to trace back to the broadcast of Mazi Nnamdi Kanu concerning Okigwe. You can now understand why Okigwe is boiling. Any place ọbụla eforo ihe na-eme na-emesi ike mekarịa ka o si eme ebe ndị ọzọ. Biafrans, enwere mineral resources dị ebe ahụ. There is something, I don't know how, there is something attached to that crisis. And when the strong mineral resources did not there. Okigwe, so now one of the villages or one of the local governments in Imo State where ezigbo mineral resources. We have clay at Ezinachi in Okigwe. Why are you building house with block? And the only thing about brick is that, burnt brick is that you don't add any cement. It's only ordinary clay. You put it in fire. It is stronger than block, almost 1,000 times. Are you listening to me? No, I'm not sure you are. I repeat, what you need, you see the house you build, the building materials that can go into a house can be produced 90% locally within Okigwe only. Hello Biafrans, welcome to Magnetic Jig TV. Good morning, good afternoon, good evening, depending on your time zone. Today being 26th of August 2025, we are bringing this news live and direct to you. One of the brave citizens of Okigwe by name Afuonu Chibunna Syracuse, who heard what is happening in Okigwe, decided to come back to Okigwe. He took a risk by coming back to Okigwe to go and do an investigation to know exactly what is going on in Okigwe. This guy, Karobio, this guy really tried because he traced one of the Biafran liberation warriors, and he went to that guy's pit to do an interview with the guy. Though the Biafran liberation guy accepted the interview. Please, if you are visiting my YouTube channel for the first time, subscribe with us and turn on your notification button. Brother, I know now, I'm now your video, and the last time I put Ejrum Basara Hene Mena Obodun, because you chatted me online, Menage, Puage Jumps and Academy, Otoshi, and Megan Obodun, Marble, Soga Karaman, Yijiranyago, Weroko, Biabian Hono, Nemen, Happy Decana, Korogia, Akoro, Mokononia Buge, Ibi, Ubu Yatalano, Hemsama Joe. What is your foundings as in a land a chop tasha? So we hear name over that la could you dre without today. My brother, first of all, I am Afuonu Syracuse Chibunna from Umeke Moria Conceding Ako, Okigwe State, aka CYRABOI, Syria Boy. I'm the one and only musician ever in Alako, Egum online or streaming platform. You can go and stream on it. So, man, according to question, Abatara Moboda anya mmiri gba ma obi adịghị m mma, in fact. Especially mgbe olu ruru n'ụlọ nna m. I was so much heartbroken to the extent I couldn't control my tears, but I have to control it because I can't kill myself. Well, I take him the risk, but I will Boda. Can be made the investigation. First of all, akụkọ ọma no go dị there because echem na mgbe nna abata a ga-akwụsị m n'ụzọ. Jụọ m hey ka ebe isi mem nke but I came into the village freely and I'm moving around freely. I have nothing in mind. So, ndị a na-akwụkwọ n'okwu ha ụkwanị ụmụnna anyị onweghị onye nke hụrụ around because ha anaghị ebi n'ụlọ ndị mmadụ. So a bịara gbaa ụlọ niile ọkụ, mụ na-emezi my investigation na-ajụ villagers, both the house owners ha gbara ọkụ because they meet ha while they were packing the zincs of their house that was burnt down. So ha sị m na ọwụghụ gentle with their problem, no Nigerian terrorist army with their problem. No ha na-eme ha bịa
ha gba ụlọ niile ọkụ. Even the last invading ha bịara na my village work community, ha gbagburu one person a na-akpọ Ifeanyị Anayo Okorie Ewi. Ọ na-agba nta, o si nta na-abata, ha gbagbuo ya si na ọwa informat. So emere m the interview, ha wee na-akọwara m na-asị m na nwanne anyị nwoke the DSS messenger aha ya wụ Onyedikachi Egwuọnwụ, nọ ya wụ onye messenger DSS Nigeria terrorist na-eyuzu ya kpọrọ Nigerian army terrorists. Fulani Janjaweed eyinyere kaki ka ha na-abịa agba ụlọ anyị niile ọkụ. They have set everywhere and blazed. Mere ọhịa ji too n'ala obodo anyị today. Ndị nne na nna anyị agbafe isi go njụọ ha ka ihe mekwa ndị nne na nna anyị ji agbafe isi. Ọ maka gentle mere ha ji agba ọsọ. Ha si gentle ha ọ na-ahụkwana ha anya na ahụ bi n'ime ọhịa. N'ọnwụ ndị amị bịa na ha agbalaga maka ndụ ha, ndị amị bido gbawa ụlọ ha ọkụ. So nwanne m ọ dị experience m nwetakwara. Concerning him, there was our commander Mazi Gento. And what when onye Mazi Gento burule n'obodo unu before? Kemgbe ishi yọta ihe na Mazi Gento na ala akụ. Nwanne m nke bụ eziokwu ejighị m mkpụrụ anya m ebu ọhụ ya. Adị ndị obodo na-agba njụ sị m na Mazi Gento anaghị egbu onye aka ya dị ọcha. Na ọkwa ha ma village ugbu a na ha ọmụgo. So my brother, ndị akụ ihe nnachi igwu na oge erule mgbe unu ga-ebili baa n'ụlọ echiche ga mara ebe mmiri si baa n'opi ụgbọgụ, mara onye wu na problem ọwụ Gento wawa problem. Ka anyị chụọ ihe anyị na-achụ ebe anyị kwesịrị ịchụ ya, o nwekwana ihe gidigidi eme. So n'ụbọchị nketa ana m asị ka ndị akụ mara na politics agaghị ehepụ anyị. Ndị akụ ka ekunu si bazie n'ime politics otu a ka njụ unu. Before give me politics, on the Fulani Janjaweed in charge of the whole Nigeria. Before give me politics, they will pay you, give you some huge amount of money for you to sabotage your brother, for you to kill your brother. Before how what name I have now. Can use only our sense? Can happy giant me politics no Buddha. In the politics of when I get with trying. Case will look no Buddha. In the Kakwa, the terrorist army about going on a Bomania Miri. I am not Cindy Bonine. Because I'm calling on your attention or Okigwe to come and look into this matter to know that the problem of our people is army terrorists, which was brought by our brother Onyedikachi Egwuọnwụ, a Fulani messenger, ordinary messenger. He has no rank. So Oya terrorize ala Okigwe Imo State. Hope akugo ha ụgwọ ka ha were na-arụ ọrụ ọjọọ ebe ụmụnne ha nọ. Ebekudike akwụgo ha ụgwọ ndị ha na ya na-arụkọcha ọrụ. Among some of you are still listening to Ebekudike and the lies he has been spreading online. But this time, you people need to listen and know the truth. Ka ndụ were dịrị onye ọbụla ka udo dị. N'eziokwu na-eweta ọganihu n'obodo gidigidi bụ ogogo na-eweta ọgba aghara n'obodo. Ndị Igbo ekene dịkwara unu, udo dịrị unu. Ya gajere nwanne m Syria boy. Ọ ka unu were na-ahụ ịghọta. Biafran Liberation Army adịghị against anybody, adịghị against any community. As long as you are a real citizen of Biafra land, we are not against you. Even if you are a foreigner, it's not a tribal war or a village fight. Any village you feel in at the Biafran war, no can join the obodo ha ga-agbacha war also. Ndị akụ niile na-threaten our commander Mazi Gento, and ihe mere our commander na anyị maghị ebe oshi apụtaga, anyị maghị ebe ihe mere our commander na shi emere anyị. Let them take caution, because enweghị ọbụla mere our commander, we are going to hold every Aku citizen responsible. Biafran Liberation Army, we are not joking. We are not joking. We are only here to fight for the freedom of Biafra, all the Igbo race. If you like, understand it. If you like, don't understand it. Thank you very much. Thank you, my brother. Ndị a ka ekele m unu. Ụwa niile na-awọchị m ekele m unu. Ọwụ ezigbo nwa afọ ala akụ na-ekwu. Ogbuanọ Chibunna Syracuse, aka Syria Boy. The one and the only musician emere na akụ. Egwu m dị online, titled Freedom. So, according to last video m mere, nsikwa na ga-ewetakwuru unu new update about everything na-eme n'ime akụ. Mkpamkpa edi ahụ ọnụ Onyedikachi Egwuọnwụ na-akpa with terrorists. Ndị enyere kaki flag, Fulani enyere kaki flag. Here one of the ụlọ ha gbara ọkụ. Recently ha bịara war. Edi ahụ ọnụ onye obodo anyị
ogbugo anyị gbe ọkpago a lot of mkpamkpa nke na-agba anyị anya mmiri. Lekwa ya ele anyị ga-ahụ na ụlọ niile n'ebe a gwụrụ agwụ. It is finished. He burnt down everywhere. This is his community. Afọ community edi ahụ ọnụ. Mana ọ bịaziri turn is against his own community just because ego hope binyere ya ka o were rụọ ndị nke ya sabo. O were ya kpọrọ Fulani terrorist eyinyere kaki were na-abịa emebi isi everywhere. Ile anya here one of ofu onye agbara ụlọ ya ọkụ. Nna eme video ugbu a na meet ya sị thank God na m bịakwara hụ ya ugbu a na. So nna m abatara village sị ka m bịa m investigate everything na-eme. So were sị ka m bịa megodi video a were kọwakwara mba ụwa na ndị akụ niile ihe na-eme n'obodo anyị were nwara ka ọ gwakwa ha na mkpamkpa niile na arụ niile a na-akpa n'obodo a wu edi ahụ ọnụ onye dịkacha egwu ọnwụ na ọwụ nkwa Kọmanda Gentle na-akpa arụ niile a. So anyị sị ka njụtụgodi gị obere ajụjụ ka ị were kọwara ndị obodo mụ na gị ka o si adị ka anyị marakwa na onye na-akpa arụ niile a since ihe a na-eme. So ị ga-aga m ala gị ka ị kọwara m onwe gị. Ụmụnne unu amụla ahapa m oke esi Kewe eziokwu nwa okere ekwezuo abatara nọ m ụlọ after m mecha bury my mom mere obere travel ka m shift oga zuo ike ebe a nka m na-akpọ m la phone na ụlọ anyị agbago ya ọkụ ma agbatute we awuzie that na edi ahụ ọnụ la ndị otu ya gbara ụlọ nna m ọkụ gbaa ma kitchen nne m gbaa ụlọ almost 3 building nọ la be ihu nna eji nna m ha gbakọrọ ya ọkụ. Onwe mpi nke pụtara la ụlọ a onwekwena ihe amam ihe the young man ga-asị na ọ wụ ihe anyị mere ya ọmanị m ihe m mere ya ọ riri m agbago mbe ya ọkụ ka agbara mbe nna ya achụga nkwanị m ya ọ dịkwana onye be anyị na-achụ ya bet ọ bịazie were ndị Awụsa la ndị otu ibe ya were bịa tụtụrụ ụlọ nna m ụlọ m amaghị mgbe alụbụ nne m edi ahụ ọnụ bịa gbaa ya ọkụ la ndị otu ya. Ngwa nwanne m ya dịrị gị na mgbe o nwere ajụjụ ọzọ m chọrọ ịjụ gị. So in this interview, the guy explained what he has already found out, that is the information he has gotten from people whose house were destroyed. Though in this video he lamented that his own father's house was also destroyed, and he find out that this destruction is not done by Gentle, neither is it by NJ Makeup or any part of Biafra Liberation Army personnel, but it is done by the Musa and Asari boys. So now I believe that Gentle the Yahoo is now vindicated, if not for this Chibunna of a guy who took this risk by traveling down to Okigwe and moving right around Okigwe to go and record the destructions that took place in Okigwe, all in the name of looking for Gentle the Yahoo. He advised the people of Okigwe to stop looking for Gentle, that Gentle is not their problem, rather their problem is the Musa boys, the Asari boys that were imported in their community to go and destroy lives and properties there. He even interviewed some of the people that lost or their house were burnt down. From those people, they will say that it is not even Gentle the Yahoo that is a problem in Akko. That the people that is destroying people's home are the Musa boys and the Asari boys. So guys, abu na gigenti ofuma na this news. Aso edi ahonu ka ha tiri pishi ebe a wee gosi esi no edi ahonu. No edi ahonu bi ihe na-eyizu ndị army, ndị DSS and some other forces wee na-abata na akụ na-agbashi ụlọ ndị mmadụ ọkụ na-emebisie. That is what this Chibunna of a guy said here. Lekwe ụlọ nke ọzọ nke awụ dị ụlọ ukwu nna m. Lekwe another one nke agbakwara ọzọ nke nọ n'azụ ya. Ọ bụghị any single house ọ hafụrụ anyị. Lego ụlọ my uncle, my senior brother nke anọ n'ụlọ for long. Lee ya eji ahụ ọnụ mere anyị ka anyị nwa wee bụrụ ndị enweghị ụlọ were bụrụ atụrụ enweghị onye nche. Ama m ihe eji ahụ ọnụ si ya mere anyị nwa mere ya. Lekwe ma jem
ma jen nwanne m nweta ma baro ma friji ihe ndị a niile aga m ekwu ezi ma ocho ma ụmụ ihe ndị motocycle m my senior brother ihe niile agbakọrọ ya ọkụ even o nwere ihe dị important my brother ha dochara ma rọba ha dochara. So nwanne m mụ na gị nwe onye akụ, so mụ achọkwa na eji gị ajụjụ ọzọ ilele anyị ịnọgo hụ activities dị ahụ ọnụ n'obodo anyị. So hụkwana nke Gentle, ihe m na-achọ ịjụ gị na-awụ since Gentle batara obodo ala akụ ka isi hụta activities Gentle? My brother, ikwu nke wee eziokwu, Gentle alịghị achụ onye alịghị achụ ya. Gentle awụghị onye ọjọọ to my side. Kamgbe mma onye Gentle ụwụ o mebokwana m ihe ọjọọ. Adọbokwana m mbata jakụ Gentle asend ya ụmụaka ya chi chụghachi m azụ. Even mbata akụ alụmefi arahụ ụlọ ọfụma. But mgbe ọbụla m chetara edi ahụ ọnụ ụjọ abịa m agbafuo m n'obodo gbapụga. Nke eziokwu nwanne m abatara m obodo anyị a hụ ka ọhịa si tochie ebe niile, even n'ụlọ nna m agbara ya ọkụ, obi adị m mma. So mụ garịwa si ka m mee investigation dịka m promisiri unu si m ga-continue with fresh updates about what is going on in my community. So ya ka m na-ewetara unu today wụ 25th August Monday. So nwanne m ka m jụọ gị ọzọ because ahụrụ m na otu obodo anyị dị na ọhịa awụ nke ọ dị before. Alọtara m omeghị ndị nne nna ahụ n'obodo, omeghị ndị nna nna ahụ n'obodo. Ka ihe na-achụfu isi ndị nna ọwụ Ifeanyị na ndị otu ya na-achụfu isi ndị nna anyị na ụmụnna anyị nọ na vileji ka ọwụ ndị amị na-edi ahụ ọnụ utu ndị amị ndị Fulani terrorist ọ kpọrọ ya bata n'obodo na-achụfu isi ha. Nwanne m ikwukwe nke wee eziokwu lekwe ọ bụrụ Ifeanyị na-achụfu anyị ọ bụrụ Ifeanyị na-achụfu anyị. Ndị na-achụ anyị wụ ndị Boko Haram la ewetara anyị wụ edi ahụ ọnụ kpọwerela abịa because onwe na onye ha hụrụ ha na-agbagbu onye ara agbagbu onye isi dị mma egbu nwata egbu okenye. So mgbe ị nụziri na edi ahụ ọnụ shi ya mbịaje wụọ onye ọla agbafu isi ya like ndị okenye o nwere ndị dị mkpa ndị nke ahụ adịghị, o nwere ndị nke akwụla azụ were gbaa ọsọ. My brother, ikwu nke wee eziokwu ihe m na-ahụzila obodo anyị na-agba m anya mmiri, obi adị m mma. Ihe nwanne anyị nwoke si ya nwuo edi ahụ ọnụ wee atọ ọnụzi akụ as desire, but no problem. Ihe o metere Jehova ga-akpụkwa ya ọrụ ya ise. Onye ọbụla onye rụtara Jehova ga-akwụ ya according to otu onye anshi wee rụ ya. So ebe m na-aga ugbu a na another family, another compound ka m gaga school na another house agbakwara ọkụ by activities of edi ahụ ọnụ with ndị Fulani. So ile anya ihe awa another place agbara ọkụ, ọ wee edi ahụ ọnụ with Fulani Janjaweed, Fulani terrorists bụ ndị bịara gbaa ahịa ọkụ. So without wasting time, dịka nsi unu na m ga-ewetara unu update about the things na-eme na village anyị. Here ọkwa another building from another family edi ahụ ọnụ gbara ọkụ n'ime obodo anyị nwa akụ. Here ụlọ nna Friday mmadụ etochi nke dị n'ime ọdọọmị akụ. So ọ gbara ya ọkụ ka m gosikwa unu round unu hụ ka edi ahụ ọnụ si turn the condition of this family upside down. Ka ịhụ ya. So ụmụnne m ndị na-anụ olu m, ihe awụ ụlọ edi ahụ ọnụ gbara ọkụ. Lekwa sọsọ nke ọ hapụrụ ebe a. Lekwa ndị nwe ụlọ a, lekwa ụmụazị ya na nne ya wit nna ya bi n'ụlọ a bifo abịa gbaa ya ọkụ. Lezie ụmụ fọ ọzọ ha ndị bi n'ime ebe a, lekwa dịka ebe ha bi because ha gbago main house ha ọkụ. Ọ wee edi ahụ ọnụ ka m ga-gosikwa unu ebe ọzọkwa edi ahụ ọnụ gbakwara ọkụ na my village wụ akụ, which means aga m egosi unu all of them because o buru ibu, but I'm doing with evidence. That's why I have to show you people some places. Ọkwa another house Nigeria Army gbakwara ọkụ again n'ime obodo anyị wụ akụ. Here wụ the main house Friday mmadụ etosi rụrụ.
ya oji ụlọ ha gbara ya ọkụ gbaza ya ọkụ agbara ya ọkụ Nigeria Army ọha ndị gbara ebe ọkụ were turn on the condition of this house this building like this unu ahụgo ya ndị akụ ama m mgbe ọ ga-eru ka unu mara ahịa mara na wu gentle una problem wu gentle problem unu no Nigeria Army with their messengers edi ahụ ọnụ messenger DSS ha na-agba ụlọ anyị ọkụ n'ala anyị wa akụ ndị akụ ka unu mụrụ anya nyawo condition Nigeria Zoo Nigeria Army dowere ala akụ ndị nna anyị niile agbafichara nyawo ụlọ nke agbara ya ọkụ ụlọ nke agbara ya ọkụ witi ndị niile nọ n'ime obodo agbafichago because of activities Nigeria Army with their messenger onye dịkachi egwu ọnwụ ka m gosikwa unu ebe ọzọ fọrọ afọ nyawo condition o dosara obodo anyị everywhere uzi ọhịa ndị nne na ndị nna anyị agbafichigo ka m gosikwa unu another house Nigeria Zoo gbara ọkụ with their messenger onye dịkachi egwu ọnwụ arịrị wee gbuo m batara obodo m anya mmiri na-agba m ọkwa ịhụgo ụlọ mmadụ rụrụ most of us amaghị mgbe a rụrụ ụlọ a mana Nigeria terrorist Nigeria Zoo Army with their messenger onye dịkachi egwu ọnwụ gbara ebe a ọkụ unu ahụgo the condition o dowere this building onweghị onye ihe ọma adịghị mma onwekwana onye ihe ọjọọ dị mma onwekwana onye ma nke adịghị mma onwekwana onye ma nke adịghị njọ ndị ụwa achọrọ m ka unu jiri anya unu lee ma this kind action this kind activities o nwere ike ime ka obodo gaa n'ihu ọ na-eweghachi obodo azụ ka m gosikwa unu ebe ọzọ ihe ahụkwa another building Nigeria Zoo Nigeria Terrorist Zoo gbara ọkụ ihe ahụkwa another building Zoo Army gbara ọkụ with their messenger nakwa ya ndị akụ you people should leave gentle alone gentle is not your problem it's Nigeria Army that is our problem their last invading in our community akụ this is what they did they burned down so many buildings ndị akụ unu hapụ gentle aka wụ gentle wu na problem ndị akụ ama mgbe ọ ga-erikwa unu mara anya mana ihe na-asị wụ anybody na-eche echiche ịkpọbata ndị amị na ala akụ again ka ha bịa biri ala akụ ga-eweli onye ahụ ndị ichie ga-eweli onye ahụ ọ jiri ihe ụmụ ya ka m ga-gosikwa unu another house Nigeria Terrorist Army gbakwara ọkụ mmadụ onye isi ekele m gị ịma na onye nwa ọfụma nwụ m afọ ala akụ gị ọnwa afọ ala akụ biga jọs m chọrọ ịjụgo ma nke ajụ ka ị mere m ya ọsịsọ wee biko ụlọ gị ha gbara ọkụ like this ka ndị gbara ya ọkụ Nigeria Army ọkwa ha gbara ya ọkụ ke ebe anyị nọ ya ugbu a anyị na ụmụnnekwu ọdọm dị n'ime ebe dị n'ime Autonomous Community. Okay, ana m ajụ gị since ịmụ onye jentụ wụ jentụ megidego gị ọ jentụ na-agba ụlọ niile nọ n'ime akụ ọkụ nke bụ eziokwu thank you ya gbaziere gị ụmụnne m ndị ụwa niile ihe ọma na-adị mma anyị abịakwukwa na another building Nigeria Zoo Army gbara ọkụ now another building you can see how big this house is. This is an old building from olden fashion those days but this house has been burnt down by Nigerian Terrorist Army Zoo country by with their messenger onye dịkachi egwu ọmụ edi ahụ ọnụ ọmụ ọwụsire boy onye eziokwu anaghị m atọ ụjọ anaghị m esheke atọ mana ndị aka ọmụ ihe m chọrọ igwu unu ọgụ Biafra ọgụ freedom ahụkwa na ọgụ community ihe agbaga ahụhụ ọgụ community all the whole ala Igbo mana you people will take ego personal because unu ka dị confused edi ahụ ọnụ onye dịkachi egwu ọnwụ na confuse unu nwanne m udo dịrị gị ịmara onye nwa ọfụma ọmụ awụsira bọọlụ nke na-akụ egwu n'ala obodo unu nwa nwanne m so asị m ka m jụọ gị ụlọ a gbara ọkụ ka ndị gbara ya ọkụ ka anyị mara ndị Zulu ndị amị terrorist ndị amị ndị Fulani ọkụ ha gbara ya ọkụ edi ahụ na-enye dịkachi egwu nwa ya kpọ mmụọ bịa gba ụlọ anyị ọkụ agbata ọgbara ụlọ anyị ọ gbara nke nwanne m ka ọkụ gba nke my father ọkụ gbakwa nke my own ọkụ tere ha isi ihe ha gbara ọkụ n'obodo ahụ chacha ama nkwenye ha anyị mere ha anyị emegide nkwenye ha jọs ha emeghị ha ka ha chụpụcha anyị n'obodo so otu a ka o si dị n'ọnụ ọtụ ihe m na-ekwu nke onye ọlele ekweta ihe ọjọọ ekweta ihe adịghị mma ihe ọjọọ ahụ ga-eturu isha ndị ọ ga-eji ihe ọma ọ ga-eji ala chere mmiri anyị zọga anyị azụga ihe ọnwụ ihe anyị na-azụ oke anyị unu na-emegide anyị unu atụghị nye anyị nracha anyị gwa hafụ nna anyị ka anyị la unu ekweta ihe ọzọ unu na-eji ntọnụzie na-emebisi ọdụ ho prọpati anyị ala iyi mata ihe onye metara ọ ga-adịrị ya ma edi ahụ nụ nyere kachi nwanne anyị mekele eme ahịa ọ ga-eji ala chere mmiri nwanne m asị m ka m jụọ gị ọzọ because ana m eme investigate ka m mara ihe megala obodo anyị ka m mara ka a ga-esi mekwa n'aka ihe dị mma ka ihe na-agala ihu hụ na ọkụ ọhịa dị n'obodo anyị abịala asị
na ndị obodo anyị ndị nna anyị na nna anyị gbafishiri agbafishi ka onye chụfụrụ ha n'obodo ọ jentụ chụfụrụ ha n'obodo ka ọ amị terọrist a na-abịa nke awụ mesenja DSS onye ochi ha ndị ụwa ndị akụ unu ahụla nye ụmụnne m unu ndị mekwara intaviu kwa ka ha kọwakwa ahịa na-eme na akụ ka ha werekwe kọwakwarụ na at least ha nọ n'ụlọ emitiri m ha na vileji a ha ma ka o si adị ha si ebe ha gbagara ọsọ because of ndị amị gbalata ka ha bịa hụ ụlọ ha ndị agbara ọkụ. Thank God moment ha here so ọkụ unu mara na onye ahụ gbukwere ka agbara onye ahụ gburu ka agbara ka a na-aga ndị akụ mụrụ m ndị Igbo niile ụwa niile ya wa another building ha gbara ọkụ ya wa ụlọ nwanne nwoke Samilov nwa onye ama Samilov na akụ a ya wa ụlọ nwanne Tuma ya wa ụlọ ya gbakwara ya ọkụ o nwere ihe ụlọ a mere ọkụ unu jiri anya unu hụkwa nke a na ka mkpụrụ unu gaa na be nna m ka unu hụ ka ha si gbazaa be nna m ọkụ ka a gawa Investigating. ndị akụ mụrụ m Igbo niile ihe awụ ụlọ nna m ihe awụ otu ha si gbazaa ya ọkụ ọnwụkwaje ntụ gbara ụlọ nna m ọkụ dịka m gwara unu na m na-eme with evidence that each one that I'm saying I will be proving my evidence. Here are my evidence. Here awụ ụlọ nna m agbara ọkụ, nothing was brought out, none of our property was brought out. Ugbu a otogo ọhịa ọ ka ndị akụ were mara na ọwụ gentle wụ their problem, all Nigerian terrorist army wụ ndị wụ their problem. Amam ihe ọzọ unu na-think, amam ihe ọzọ unu chọrọ iche. This is the right time for you guys to stand up and know the truth and follow the truth for betterment of our community and Igbo land as a whole. Masị unu na-akụ unu mụrụ anya wee realize ya chee echiche mana na this young man a na-akpọ onye dịkachi egwu ọnwụ edi ahụ ọnụ egbuga anyị with his so-called DSS messenger ọ na-arụ were nwee the mind and the gust ịkpọrọ Nigeria terrorist army wee na-abịa agba obodo anyị ọkụ. Look at our place. Nye awụ ụmụ eke egwu nke dị n'ime Amoria akụ o nwezi onye bi ya. Anyị ọ ga-eji n'aka anyị rụọ ụlọ anyị a na-achụpụkwa onwe anyị n'ụlọ since onye a akpọrọ bụ terrorist army bịa n'obodo anyị, obodo anyị dị mma. Amasị m ka o jiri zi ugbu a ma ndị nna anyị onye ọla gbafu isiere edi ahụ ọnụ with his terrorist army. Ihe awụ ụlọ nna m that n'ụlọ nna m agbago ọkụ bido na-adazi ada ahịhịa na-eruzi n'ụlọ nna m. Ụlọ a mama mgbe a nụrụ ya ọwa aja ọcha. You people will know that this nowadays anaghị eji mud block arụ ụlọ, ozi foreign things. But mgbe a nụ n'ụlọ a amụbeghị m that time mana agbara ya ọkụ, which means agaghị m ahụ ihe ọma ma akpa ihe ọjọọ. O mee ka m ga-esi hụ onye na-emebi obodo masị na gentle na-emebi obodo. Ndị akụ na Igbo niile, gentle is a good man. Ọnwụkwa gentle na-emebi obodo anyị. Ya dịrị unu na mma. The buildings that were affected are much. Why is all these things happening in Akko? All this destruction of ancestral homes, what is exactly do they want the people to do? Onye agbara obi ya ọkụ kere ihe ọ ga-emezi, ọ gazi ebe mmadụ ga-abụrụ tenant. It's somehow that someone will become tenant in his own father's land. Someone that is having a home, or just within a twinkle of an eye, the person is now homeless in his own father's land. The thing no make sense at all. It is somehow. Thank you, Biafrans, for watching this video. Remember to subscribe with us, Magnetic Gist TV, for we remain the best. Please share this video, and also inform your loved ones that are staying in Okigwe to be security conscious, that they should be very careful of their movement, the way they talk or the way they do things there in Okigwe.